Gentleman Mike Ejaegha bụ nwafọ Igbo ama ama n'ihe gbasara akụkọ na egwu n'ụzọ pụrụ iche, maka na o tenarị o bidoro ihe gbasara ịkọ akụkọ eji akụziri ndị mmadụ ihe, ụwa jikwara ya na-amụta ihe, ọkachasị ndị Igbo. Ọkwa maka egwu ya na ihe ọma niile ọ na-akụziri ndị Igbo site na egwu ya mere na ndị fụrụ ya n'anya jikọtara aka ọnụ wee mere ya mmemme ịgba afọ 91 nke ọ gbara nso a. N'eziokwu Gentleman Mike Ejaegha bụ nwafọ Igbo. Egwu ya ga-adịgide n'ụzọ pụrụ iche, maka na egwu niile ọ kụrụ bụ egwu o ji kọrọ ndị mmadụ akụkọ ịmụta ihe n'ụzọ egwu na n'ụzọ na-atọ ụtọ nke pụrụ iche nke ukwuu. Ngwa sapụzie ya ugbu a ka ị wee gee ma kirie otu eji mere ya mmemme ịgba afọ 91 nke o mere nso a n'obi ya dị n'obodo Enugu. Lekwanụ mmemme Gentleman Mike Ejaegha, nwoke akụkọ na egwu, nwoke gụrụ omekagụ, nwoke gụrụ n'ụwa mgbede ka mma. Ọ gụkwara ji amụ mma na ndụ, ya mere ndị fụrụ ya n'anya ji jikọta aka ọnụ wee jaa ya mma na ndụ ugbu a. Ngwa lekwanụ ka nke a niile si mee. Apart from them,
Okay, Zagu Neba. What I say? Oh, we'll go to Zagu. Kedo Kenya. Anambra Neba. Owoyana Braneba. Owoyana Brano de Titia. I don't know from the market. Ogure dem da na Kenya. Where will you attend? Echi mo kana Branimo. Eba ye kere munu. No. Ekere ko munu. No. Nda mako dia program. Mako program. Asa ko na kina mu joke. Shubu de be weta. Meje mo ke ya sika no. Oja kana chi. And my own over that you as not a book, and I'm my own children, and soon Nina to the Batata. Open to take me to you. Unigana kachama ana ngayo shebu wa bideni kwenye wale lekele bidera ni kwenye madrasa hazia na ya nishini no mepa kwenye bele kote shida ke biko rupu na jikoshe yo kwa kwenye nishini ne sana ka jiosha kwenye wale as of Domonka, Obrodilu 91 years. Madibu vegetable or Yabu mother. Madilu 91 years. Look at him. Oju Kuyaga, Ode Faka, Oji Brainiaga, Oji Anya Fozo. What else? Eta Kogadim. Because I never made a mistake. I used to Kadibu or Wapoji. Because any moment from now, but I will tell you what is happening there. Where you go, Anambra na Igbo. I ga-atasi kai myself apwa. Ebonyi na Abia. M ga-atụ kono no self apwa. Abamuna oji aye awagime. Onye ofu kwa dị aza akwa akwụrụ. Maka onye obu ya ha ejekwa ya. Onye ofu anya ọ ma some 1990 bụ akpụcha. Aka m eme ndị P-man alụ on Tuesday. Ndị P-man, I'll still deal with you people. Ndị P-man Enugu. P-man Enugu. I must definitely deal with you people. Ọ bụ na gọvanọ na na-azụ onwụ na ụzọ onye ga-abịa kụ egwu ebe a. Ọ bụ na speaker na na-azụ ụzọ onye ga-abịa kụ egwu ebe a.